Igbo the man again taking a one because you have a video Madam Mario be exclusively concerning the donations Emina Zion Ministry and grant at the end of the 100 days fasting and prayer. And she also is using the opportunity to urge people to also to do what is right. To urge people to always do what is right. See, if on your jida baton, give honor to whom honor is due. Give honor to whom honor is due. Either bawonye kagem, but you end up making a mistake. You end up making a mistake of promoting that person, which you are trying so much hard to discredit. You end up channeling that person to the right or like me. I did not discover Ebuku Obi upon na Lagos or Madden Onion na East or Munafone same na nekwa onye nka na ewu na Lagos and say amwa moronyo as also na say no na Lagos mbokwa nkiti. I didn't pay attention because anything over here make the drag a woman of God and not part of it. Then all of a sudden one day we can ever na drag that Ebuku Obi we say okay one can carry one drag the kedi home. Me my investigation nothing. Watch a video say I follow me here one anasi no ku. Nene ini na name I follow me here Latin man. Let me join these people to start criticizing on and criticizing. Has he left? No, has he right? And here we are today. Here we are today. It is not easy for him as able to make the video say, oh, we couldn't know I have Catholic Church one modo chialia. Because it is very I don't know what people stand to gain in destroying another person. You cannot win. A popular man of God, Joshua Selman, always say you can do nothing against the truth, but for the truth. That you cannot do anything against the truth, but you can only do something for the truth. So in the midst of you trying to discredit you end up promoting that person because God uses the foolish things of this world to bring out the best of it. Because now the crucifixion and the Obubu Jesus Christ who will bring salvation to the earth today, he wouldn't have done it. He wouldn't have done it. That has been his greatest foolishness ever made today on earth. So because in the video Madam Mario almost we know what because telling her a comment section. I also want to thank Madam Mario because she also celebrated us at the end of this video. So because join our hands together. Also don't forget to type God bless Madam Mario in the comment section. Thank you very much and may God bless you. Hello friends, good morning, good afternoon, good evening. I am here today to analyze the 4.5 billion naira that the American Zionists donated in Igboland in the Zion Ministry ground. I want to analyze it. And I discovered that not less than 450 priests and sisters are following and believe in Brother Ebuku Obi. And I want to know why. Why? Find out why. Whenever I come to the social media and ever say something about Brother Ebuku Obi, if undi gabiani imboso mo, pareba mo. Oh, onye nke imbosum yesterday, where sim Mother Mario. Now we disgrace to Catholic Church. Makanamu na
defend na support Ebuka Obi. Obro okwu niile ka na asa. Maka na amam rather the reverse is the case. How I wish na the great population of ndị father na ndị sister gara ọkpala ga-enwe ike ikwe ka eseta ha na video, ga-enwe ike ikwe kwuo okwu ka ewelu malụ nke bụ eziokwu. Mana o nwee ife a na-eze n'agbanyeghị na mụ aghọtasịrọkwa ife ahụ a na-eze, maka na eziokwu kwụ ọtọ. Ife ọma ka anyị na-achọ. Chukwu ka anyị bịara ife, Chineke ka anyị bịara ịgbara akaebe. Anyị ka nọkwa na Catholic Church anyị. O nwere onye ya agba Catholic Church mgbe okpuru ahụ ga-afọ. Chọọchị anyị bụ Catholic Church gbara mgbọrọgwụ. Ebe afọ ka anyị ya anọ, ebe afọ ka anyị ya anwụ n'ime. Mana okwu m tata bụ ka ndị mmadụ kwụsị ịga na-anụso Chukwu ọgụ n'afa na ha na-edifendi chọọchị anyị. Maka na chọọchị anyị bụ Catholic Church, abụrụ chọọchị na-anụso ihe Chukwu ọgụ. Ọ bụ chọọchị eziokwu. Aka mfubero ebe Catholic Church nke nọ n'ime kwuru sị na Ebuka Obi abụrụ onye Catholic, na onye ejekwana na nke ya, na ọ bụ nke a ma ọ bụ nke ọzọ. Ụdị ife anwa mee ndị isi anyị bụ Catholic Bishop Conference of Nigeria ga-ede ya, depụtala anyị si anyị na ebe a bụrụ ebe ojije. Mana fe mebọrọ nke anwa. Nya bụ na anyị fụ ife ọma anyị ga-ekwu ya. Afụ m ife ọma n'ebe nwanne m nwoke bụ brother Ebuka Obi nọ. Nya ka m ji wee kwudo wee na-ekwusi ike na ya jidekwa ka oji. Mana ndị mmadụ si na m ekwubere okwu maka 4.B officially nke ndị be anyị ebe a donetiri. O nwee ife ncha ime analyze. First of all, why do we do charity? Well, ka anyị go do self ma 4.5 biya ha ekwuru ọ bụ eziokwu ka anyị gekene billion. 4.5 billion. Osigini. 4.5 billion. Osigini. 4.5 billion. 4.5 billion. Oh lo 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 lo. Move to the back over there. Move to the back. Move to the back. Can you move to the back? Can you what if I need? Last year we came here with 3 point something billion. Mana this year no mego kwano. Omego kwano. Omego kwano. This year Osubirila. We are hitting the ground running with 4.5 billion. 4.5 billion. Ike jizego again. USA. Oh lolo. Hey.
Okay, I'm gonna analyze. Oh, Auntie Msiana agafe around no mona akpọkwa m na phone. Chelu. So, ka anyị neba anya. Yeah, Auntie. It's not agafe around. Igafe sigo. Okay, yes, I know me akita. You can come. Ngwan anom live program mana ọ bụ na ị na-abịa bịawa irute gị kpọọ m ọzọ. Efeta, okay. Ngwan mgbe ọzọ. I'm okay, yeah. Okay, ngwan, bye. So, my auntie was passing by. See, come man, call bata. You see, my auntie cares for me. I'm so happy, but when she noticed, no, Ogamitola. That's my mom's younger sister. So that is it. So what I want to say, can I make an analyze? If I know. Let's look at it here. Can go see my life. Oh, lo. This is Saga USA. I love you all. I can give you a microphone. I hope you have your medication. I hope you have your legs. I have a migraine headache. I hope you have your medication for migraine. Because all that I do. And for our haters, I want to let our haters know that we are not having psychiatric hospital. Our patients. So I would like to say on behalf of the United States of America, we used to be 3 admins. We went from 3 to 15, but today we are up to 50 admins. And we are expecting another 50 to join us. We thank our official director. And then we do respect to the team who have been working so closely with him for actually thank you. Last year, we came here with 3.something billion. And this year, we only have 1 million. This year, also we hitting the ground running 4.5 billion.
Yes. He was supporting with 4.5 billion. I pray for all of you. You have been a great supporter for this movement. Because this movement cannot get to where it is today without money too. Yes, it cannot go without money. You heard what Brother Ebuka said, that this ministry may not have worked successfully to this extent without. Amen. And those who have not contributed, you still have the time. Yes, you still have the time. Amen. Brother, chere, come on, do tie Korea. So, first of all, a lot of people now see, kedu ihe eji ego niile a na-edonate na Zion eme? Not too much. Or too much. Ask him, or too much. Even the church cannot just operate without money. We need money to run the church. We need money to run any business. You know? Never na run at the ministry. Ego kejigaria. Mana. Ọtụtụ ndị mmadụ na-awọnda kedu ihe kpatara na ọtụtụ n'ime anyị bụ ndị echichi na support na defend Brother Ebuka Obi. Imaro, the simplest reason wo his help for humanity, his love for humanity, his zeal n'inyere ndị mmadụ aka. You know, a na-eme Okwifu ndị be anyị, ama m ihe m ji chọọ iji Igbo were sụọ kwuo ife anụnwa nchọ ikwu. You know, ka m kwuo maka na anyị ịghọtago. Ọtụtụ oge ka m na-adị n'afụ abịa n'ihe ndị be anyị, ịghọtago. A na-edonate ego eji arụ nke a ma nke ọzọ. O nweke bụrụ hall ka a chọrọ ịrụ, nweke bụrụ school ka a chọrọ ịrụ, nweke bụrụ hospital ka a chọrọ ịrụ. Edonate be ego and donate be ego and donate cha arụbụ ihe arụcha. Ọ bụ ihe mgbawa obi. Na ndị ahụ sozi wee tụ ụtụ ahụ aka ha agaghị eru n'use that thing. Ewere the school fees. Onya ihe nna agwụ na asị m na achọrọ m ikwu ihe ahụ na-abụrụ onye ọbụla ya ekwu. Anyị kwụsịkwa ya taba ahụ dị n'ime, mana Chineke na-anara otuto. Kedu ihe kpatara na ụmụ ogbenye ya atụ ego tụọ ụtụ wee ruo ihe dịka school, arụcha school ahụ nwa ha magụ na school ahụ, wile ego ha ka eji wee rụda school. Kedu ihe kpatara na ụmụ ogbenye ga-eweta ego tupu ụtụ tụcha wee rụọ ụlọ ọgwụ ahụ amanwenwu some percent off for ndị so wee rụọ ụlọ ahụ tụọ ego ya. Even ịna-anya ego ụlọ ọgwụ ahụ, ego a na-akụ n'ụlọ ọgwụ ahụ, ma ọ wụ na skuul ahụ, ma ọ na hall ahụ, aka na ego ebe normal individual sororo. Achọrọ m ịma why. Ọ ihe ndị anyị furu Ebuka Obi na-eme ihe nke ya free. Ụmụ ogbenye tụcha ego weta ego ha rụọ ya, emenyekwara ụmụ ogbenye. Onye ka nwa bụ Mother Mario ji so wee na support ya. Achọrọ m ịma ihe ị na-akọwa o mere nke a, o kwuru nke a. Ọ bụ na nchọ ịma nke ahụ, ihe ọ pụtawo na anyị emego ya an imperfect man. I mean a perfect man. And I'm not a perfect man because we're a human being.
mụ na gị abụrọkwa. Ịghọtago? A na-eji maka brother Ebuka Obi tinye m na program of meeting m mesa abịa tinye m na program ka e wee kọ akụkọ a ya eji wee mesatatu m isi m kwụsị ikwu okwu na social media maka Ebuka. Onwekwa ebe ọzọ m ga-agwa ụnụ ya na-abụrụ ebe a. Ebe a ka mma anọkwa, Chukwu nyere m ebe a ka m jee na-ezikwa ụnụ ozi ya. Ịghọtago? Ụfọdụ na-amagoro ebe ha chọọ ikwu okwu Chukwu ma I speak ebutuo m maka gịnị? Na asị m si rapụ brother Ebuka aka na ọ na-eme ife Chukwu chọrọ. Onwe hall mma ndị otu anyị ya ndị ụka anyị so nye aka atụsi ego, a na-atụ ego, a na-eme launching, na-eme everything, rụba hall ya rụba rụsịa. Abịazi nke a wụ n'obodo oyibo, ọ bụrụkwa ndị ọcha. Mgbe m mere silver jubilee m na chọọchị hall ebe anọmie, ndị ọcha nyere anyị ya free of charge, akwụghọ a dime, maka na onye sista. Ọtụtụ ebekwa Catholic Church anyị ebe a ya na hall ha gasị iche ime ihe asị onye echichi, a ga-enye gị free of charge. Mgbe m mere final profession m ebe a, hall was free of charge. Nke ọbụla ndị be anyị rụrụ jee try ya, sikenna ịbụ onye echichi ma onwe ego a ya ewepụrụ gị sef, ego ya akarị. Achọrọ m ịjụ why ndị be anyị, why? Asị m họlụ ahụ na skuul ahụ na hospital ahụ anyị tụrụ ego ya, ndị mmadụ tụrụ ego ya, eme lọnchi dị iche iche, gbaa mbọ niile dị iche iche, arụbịa arụsịa. Achọrọ m ịma ihe ego ya ji dị high. Achọrọ m ịma reason. Iju asị na maintenance. Iju ajụjụ, kedụzi ihe mere ụlọ skuulu nke anyị na hall nke anyị na hospital nke anyị ego ejika asị na o needri maintenance. We use the best equipment, we use this, we use that. Even ndị be anyị ndị Igbo nọ na the committee ikwute okwu ka ewepụrụ ndị fada na ndị sista ihe ha chọọ ime ihe ka ha mee free, ha si anyị na ha ọ bụrụ ofu. We are the same. We are the same. Mana anyị jee na nke ndị ọcha enye anyị ya free. So ndị be anyị asị nke anyị na-ebeka n'anya na ụfọdụ ife anyị na-eme, ụfọdụ ife anyị na-ekwu, kwụsịkwa kịta efu ndị ga-abịa n'inbox, mana the only thing ọ na-emeriti ha ịbịa n'inbox m kọ erie m blọk ọ gị. Ụfọdụ jekwa ha ewetakwa fon ọzọ, maka enwere m time for drama, enwere m time for asịlị. Asị m support good thing. Onye ọbụla pụtakwara echi o na-agba mbọ na-eme ihe Chukwu chọrọ, na-enyere ndị mmadụ aka. Mụa bụ Madam Mario ga-apụtakwa ebe a support onye ahụ. Yes, onye ọbụla na-eme ihe Chineke ji amụli amụ. You help the poor. You pray for people.
You do anything for the sake of God. I, Mother Mario, will support you, will defend you. Mbosabuna, Ota brother Bukano, o change kwechi. But God forbid. Mwa agaputa kweba si unu na ma kwozi kwebe nko. Ni fe fura fozi kwa mia. Yes. So, yeah, manifesto igwa unu bona. Whatever you are doing, whatever good you are doing, people must talk. When you are doing good, there are people where go around to hanye fe kwensu. Farmer like here, they will fight you because their life had to go messed up. If farmer ma dizzy farmer, it's all about bad. You know? So, when you where sobe one nine woke, bu brother Bukobi, for more anointing, for God to take away every bad person around him, any bad advisor around him, anybody that tells him, that lies to him, that fake things around him. May God forbid it. May he never walk. May he never prosper. I delete, I uproot. Only good people will near him. Only good people will be his advisor. A lot of people in life hide under something to get what they want. Many people in life, they are so selfish. A lot of people blackmail others to get their seat, to get their position, to get their honor. God will expose them. Anybody going around Brother Bukobi, working with him, that is evil, that is out for position, that is fighting for position, may God remove that person from any place of honor in the mighty name of Jesus. Amen. Brother Buka is a humble man. The more shall have seen. He's a man that loves in truth. All his mission is to help the poor. Too much problems in the world of today. And I tell people, no matter what others are going through, maybe God bless you with good family, successful family, with good health, with good everything. You don't like money? And you think you are fine. Maybe in your vocation, everything is moving well. You don't know what people are going through. You don't know that there are people who cannot even step in their father's compound. They are afraid. Afraid of who? Whoever is a stumbling block in your life, may God remove that person in the mighty name of Jesus. Amen. Whoever that doesn't want your name to be heard, for you to progress, God will remove that person in the mighty name of Jesus. Amen. So, when God bless you, you know, one-eyed man, amari former chukumeri lo huonyanya abu okporo. Yes. And sometimes people don't know what they have until they lose it. You know? One powerful, I think he's a powerful man of God too.
is it Pastor Omar or so? He died a few days ago. I saw even a priest I know very well posting him and talking good about him. You know, may God rest him. Sometimes we see good thing, we don't want to acknowledge that good thing. We don't want to praise that good thing because of our own selfishness. Because of our own, I don't know. My people, begin to make use of what you have. Ayadira maka. Whatever you have, enjoy it. Like next week, I know that Father Bemonso, Emmanuel Obima, will be coming to Maryland. I will tell people, those that are around there, those who can go, go! Bless yagi. Makana mam no so kwena. You know, do kochku na agba mbọ na-enyere people aka. Encourage good thing. Encourage. Yes, I know we have fake pastors, many fake pastors, many fake men of God, servants of God. But that's not enough reason for us to totally be against those who are doing the will of God, who are answering the call. I was talking with one of our priests the other time. He told me, Mother Mario, you know what? I will never, ever again talk bad about Ebukobi. I said, why? He said, because I am surprised to see that 80% of sisters living in abroad are following Ebukobi. That means there is something about him which we are not seeing. In those days, the prophets came and talked to us. Did we believe? Did we believe? So it's okay not to believe. Yeah? But the 10 commandments God gave us, I have not seen him preaching against it. Cindy Madu, maybe for Joe. Rather, I see him preaching for us to keep the 10 commandments. So why won't I support him? Obuna people are on social media, you will not see me talk about him. But a lot of people came up on social media to fight him. Today, ASU is on strike. Do you know that ASU, Nigeria, that's Nigeria Association of Universities, they started strike yesterday. Bloggers, I have not seen you talking to government, you. Self-acclaimed bloggers. I have not seen you people talking against the government on the reason of ASU strike. Because I asked why the ASU strike again. I was told that government will always increase the money for the lawyers and the attorneys and waiting. But we never increase the one of the lecturers. Anyway, without lecturers, we will not all be what we are today. I happen to be a child of a teacher. My father was a teacher. My mother was a teacher. They taught many attorneys today, many
big people today. My dad was a principal, before he became also a customary court judge and justice of peace in Imo State. So I know. So, kai kwụsị na nkọcha. Mandi mani iwi amagasịrị. If we see you, if we hear you, listen to Ebuka Obi's program, we do you this. We do you that. Fenne kubo. Do the right thing. If you're a sister, when you go to your community, do the right thing. Don't clash programs together. Do the right thing. Let's do the right thing. And not put Brother Ebuka Obi in the middle. God is not God of confusion. Man, no, what I feel. It's not a God of confusion. Brother Ebuka, asingi jidekwa kichi. Na alụlụ anyị fi na alụlụ anyị. Unfortunately, I was not able to be in this year's 3 days crusade. I can't wait to be in Zion Ministry for a program. I can't wait to be there one day. I want to, I'll be there live one day, very soon. Kai Uchegu. So, my brother Ebuka Obi, I want to support you spiritually. I continue to pray for you. If you never the mama, Brother Ebuka the mama, boom boom. Brother Ebuka the anyima, boom bonye chime reze nwanne. Na mada poyi wepu ya mbombo. Brother Ebuka the anyima, mbombo. Brother Ebuka the anyima, mbombo nye chimereze na mada poyi wepu ya mbombo nye chimereze na. Oh God. Onye chimereze mada apụghị iwepụ ya. Chimumegeze omego gị. God's choice is incontestable. You cannot contest God's choice. No amount of jealousy, hatred, envy can stop it. We are unstoppable. Allow them to bully you. Allow them to talk about you. Some bullies, some gossip makes one great. Did you notice how many followers I now have? To compare with Mbehabidori bullying, bullying her or me attracted lovers to me, friends to me, attracted greatness, more anointing. You can't stop what God has destined. You can't block the roads that God opened. Or else,
Holy Ghost fire, Holy Ghost thunder. Akugbu onye okupu ya n'ụzọ. Stop fighting grace. This is just my advice. My people, stop fighting grace. Or else grace will disgrace you. Stop fighting somebody that did nothing to you. Stop follow. Oh God. Stop follow. How can you hate somebody that did nothing to you? Just like some of them that time polygam na ekwu tom. Maka na m na support Ebuka onwebeghị m mere gị before. Ihubere m mbọ. Ekwubere m gị okwu mbọ. Gị just kwụrụ ọtọ hate ya maka na m supportrụ mmadụ. So, owiwi na ihe chere ka m ga-eche. Owiwi na mụ na gị ga-enwe the same opinion. Owiwi na mụ na gị ga-think alike. Owiwi na onye hate ka m ga-hate. Owiwi na onye ịfụnanya ka m ga-afụnanya. Mụ na gị ọwụ ofu mmadụ. Ọwụ ofu nne mụrụ mụ na gị. Ọ bụgodo ofu nne mụrụ mụ na gị. Ọwụ ofu formation ka mụ na gị nwere. Ọwụ ofu mentality ka mụ na gị nwere. Why m ga-eji aba ya idea gị? Ị ga-eji mmadụ abịa si mụ in fact na ya na-question formation m. Ị na-question formation m because na nsi hapụ Ebuka. Maka na esoghị gị na ndị ekperima. Gị na ndị na-ama afa mma akpọ ha wee fight wa grace. Honu na-ada afụ ụzọ. Unu ada afụ na the more na fight nwoke ka ọ na-grow like wildfire. Unu ọ na-ajụkwa ajụjụ. Oworube mgbe unu ga-apụ n'ụzọ. O ruru achetain nkwụsị okwu ha emegharịa ya interpret. Si na nna agwa onye dị otu ma onye dị otu ka unu makwa. Afụ headline amaghị ife a na-ekwu eme ya interpret. A na-achọ ndị a na-ajakọsi isi ọnụ. Aka nkwụ ebe nkwụ. Ikpọ ha na brother Ebuka ahụ. Afụ ha gị na Zion ministry. Mikwere iwu fake. Ha nwa bụrụ real. Ha nwa bụkwanụ real. Ada egosi anyị. Ada atụrụ anyị ezigbo mkpụrụ. Ka anyị mara ka real na-adị. Ịpụta ka ị defend ka ị gwa ndị mmadụ eziokwu asị na n'ọfa ncha na-agbazi Saga. Ndị echiche ha nọzi na social media na-akọ ọnụ. Adịrọ m akọ ọnụ. Mother Maria ada akọ ọnụ. Adị m agba Saga. Enwero m time. Ife na-abịa ebe igwe unu bụ eziokwu. Eziokwu ka na-abịa gwa unu. Asị m ka Chineke gọzie brother Ebuka Obi. Maka ife ọ na-arụ. Ife ọ na-arụrụ ụmụnne m ndị ọzọ. Na-agwa unu. Chineke dinye gị ozi rụọrọ ya ozi. Don't be afraid of what people will say. What people will do to you. Be afraid of that man. The God Almighty that can kill both body and soul. But not those people who can only kill the body. They can do nothing. Position again he feeling na ha ga-achụpụ gị na ya. O nwere ife iji eme. Mana Chineke si na ị ga-anọ ebe ahụ, ị ga-anọ ebe ahụ. Asị m ka Chineke kpegharị ikpe niile ekpere n'azụ anyị.
Ka Chineke kwugharị okwu niile kwuru n'azụ anyị. Oh, Chioma Sonitexi, Prophet Ebuka was at St. Joseph Catholic Cathedral Ekulobia today. He was seen being prayed for by Cardinal Peter. Yeah. You see? That's what somebody wrote here now. That Cardinal Peter Obaleke prayed for Prophet Ebuka today. Makandi na siare no. As if na the bishop ID against him. Have you ever seen them speak against him? They deceive one and they deceive one. For the munne ha, Ebuka emego na hanka monka. Fedio no mpa status. Approval. Ihe ndị kwa mma. Mana onye gwalo gị, are you God? Oh, wayo. Onwere ife na-ebidonu, nwe ihe niile ọ chọrọ, o kwesịrị inwe mbosi ahụ. Take it easy. A lot of you na-ebe fan today because it was already made place they jump into. Imaka Catholic Church siri bido. Ime ogo alụrụ mana alụrụ agha dị iche iche Catholic Church wee kwụrụ tata. Iputazie kita ibanye ebe ibanye. Many religious congregations, do you know what they did to be what they are today? Onye bido nke ọhụrụ ihe na-edi anya because if onwe gị no already made ebe emezichagoro iwe banye na-eme mkpọtụ. Ana m ayọ Chukwu ka o mezuara anyị ebumnuche anyị. Yes, ka o mezuara anyị ebumnuche anyị. Chineke nyere anyị aka, wepụrụ anyị ndị iro, wepụrụ anyị ndị ajọ mmụọ, wepụrụ anyị ndị ajọ mmadụ. Into your hand, Lord, we commend ourselves. Protect us from the hands of the enemies, the evil ones, the haters, the wicked souls, destiny blockers. Aka ga-agbachi, aka ọbụla nke chọrọ ijide ngọzi anyị, aka ọbụla nke na-anọchi ụzọ. Mgbidi Jericho niile ọ ga-ada n'aha Jizọs. Amen. Yes. Achọkwa m iji ohere wee comment ya. The owner of Igbo Channel TV. I don't know him in person, but I saw him comment on my comment section now. And there have been, people started telling me that there's this channel in the YouTube that used to, post me, stuff like that. So I took time to go and see. Igbo Channel TV, I love what you are doing for our people on social media. In a eziokwu, both Mihe Basara, Ebuka and others. I listened to your analysis. I want to commend you. May God bless you. Whoever, obro Sunday chilechi, ndị father na ndị sister na ndị pastor na-ekwu okwu Chukwu. Na alulu Chukwu olu. You can as well work for God in your own different way. That you are married is not a reason why you cannot proclaim the word of God. God say, go into the word and proclaim the good news. A lot of people are proclaiming that good news in the YouTube, on TikTok, on Facebook, different places. So each and every one of you that is proclaiming the word of God, that is saying the truth, may God bless you. Igbo Channel TV, God bless you. I pray this day that something miraculous will happen in your life.
I know you are not doing it just to make money. No, because it's not everything you post. I noticed it. You only post the one that is portraying the truth. And that's how I will continue. If you are doing the right thing, I will tell the whole world. Yes, I'll tell the whole world. And I want to recommend people, go to YouTube, check out Igbo Channel TV, be watching it. Any blogger that tells the truth will be recommending them. Go follow them. Stop following all these hungry bloggers that give fake news. Follow Igbo Channel TV. Check him out on Facebook. Check him out on YouTube. He is there. May God bless you, my brother. So, I'm telling you, my beloved followers, I'm going to leave now because I have appointments. Oh my God, it has been crazy. Let me see. So, you all know my hobby, right? I like decoration. In all the things I do, I love decoration. If you want to contact me for my people to decorate for your wedding in any part of America, and if you want Mother Mario to be there physically, I will be there for you. Remember, when you book us, we'll start praying for you to put a touch of grace in your party. So book us for your Christmas parties next year. Book us for your weddings, traditional wedding, birthday, graduation, giniko. We will come any part of America. And then don't forget, when you have conferences, seminars, retreat, I moderate retreat. I come to give talk in your programs. So feel free, inbox me 718-683-6367. I have a backup page, Mother Mario one. I want you people to follow. I'm gonna post it so that you can as well follow my backup page. Remember, here is the place you can always hear that truth that nobody will tell you. Oh, Frank Owolabi said, wow, I didn't know Igbo Channel TV have YouTube handle. I'll give him 5 followers today. Yes, give him 5 more than 5 followers. He has it. He has YouTube, serious one. So follow him. I encourage you to follow him. May God bless you all. Igbo Channel TV, inbox me your phone number so that once in a while we can talk, okay? So, my people, I'm gonna leave you now. Remember, that's your only Mother Mario. I love you all. I'll be praying for you. Pray for Brother Ebuka. He prays for all of us. And I said, we follow him because he's doing what gives God and humanity happiness. He's doing the right thing. He suffers himself to make us happy. Yes. It's not all about title. Chukwu patience. Osi badabari ozukwani ike. No muka na-ezu ike. Aya mazukwu ike o. Aya badabari ya mazukwu ike o. Mma na-ekwu. Ayi ya na-ekwu. Zaya. We fly. Even otu ndị America si ekene abụrụ ka isi ekene. Kaka nwam. She's joking. She didn't mean to, to insult me.
I know she's joking. So it's a slang. So you know what? Imana kaisi ekene. Kandeme, oh, Cynthia Nwazuoke is giving me 20 stars. Oh, thank you. Can somebody give me, it's true. Okwa this 10, unu star, Lovers of Mother Mario, give me star. So, so there's one of my pages I want you people to join, Daughters of Grace. You know, Daughters of Grace, we try to encourage women, you know, who are going through marriage problems, through different kinds of stress, pains, depression. Women helping women. I'm going to post it too so that you can join the Daughters of Grace International. So, founded by Mother Mario. So, I love you all. Give me stars! Give me. I have followers. Give me stars. So, and then subscribe to my page. So that whenever I am online, you will know. And I want to start building up very well my YouTube. A lot of people who are not on Facebook, they're disturbing me. Mother Mary always posts on your YouTube so that we can see. I'll try my best. Time is my problem. So, you know how we greet in America? Let me teach you people. We will say, Zion, we move. Zion, we fly. Zion, we are unstoppable. Oh my God. You need to see, whenever I finish, Okay, patient. God bless you. God bless you. So, whenever I finish talking, if you see the kind of impulse I used to get, Mother Mary, you were shame. Mother Mary, you were disgrace. To Catholic Church, kanka. Nekwa, Cardinal blessing ebukata. Nekwa na live program emere ndị ụkọchukwu na ndị sister bianu afụghị ụzọ onwe ife mere fajieje. Yes, and ekwuzi ndị pastors Anglican and other churches ebe aha da agadi aga. So in those days, during the time of Prophet Elijah, a lot of people believe, the same word nọkwa kita emebi bụ word ahụ. So God can still bring a prophet to us in this generation. Yes, he can still bring people like Saint Pedro Pio. Those gifts that time can still exist, whether you believe it or not. Yes or no. You can't stop me because I am telling you the truth. If you can't join them, then disappear from the line. Yes. Like you're mad, but every time in on a page onye nenyo. Like you onya. E chonk onya. Delete onya, block oya. You kwara maka mad e create a fake page. E create a block kwagi. Yet e kanorokwa. I tell you the truth. Your hatred is making us great, greater and greater, lifting us higher and higher. Your gossip
is bringing more greatness to us. Your blackmailing is making us more popular, making us to be a public figure. It's bringing more blessings to us because Chineke, why? Chineke like rihanyi neme. Like rihanyi neme. So, hi friends, can you share this video? Share so that others can listen. You are only Mother Mario. I love you all. Ka Chineke mezuru na ebumnuche unu. Ka Chineke zu na ekpere unu. Ka akwa ahụ na-ebe ka Chineke fichuo na anya mmiri. Maka na onwe onye nyiri dịka Chineke. Onwe ife nyere ya. I love you all. Okoye Otito Chukwu, I love you. I love you. I love you all. I just love you all. I can't wait to do meet and greet with all of you one day. I would love to be with you people one day. Yes. Continue praying. Chineke ga-eficha unu anya mmiri. Chineke ga-emere unu ya. Chineke nke na-agwọ mgbe ike nyere dibịa. Nke na-eficha anya mmiri. The Lord who never fail, who never disappoint, who never change it. He will do it for us. He did it for me, so he will do it for you. Ndị asị na keke se ekwu okwu na onye amụma adachi anya n'ala nne ya. Mana broda Ebuka chara anya n'ala nne ya. Ndị ọbụla ejilu ya egwu. They supported him full time. If you still want to support Zion Ministry financially, you are still free to support. In fact, in America, many Americans need donate. Complete 5 billion. I want you to complete that money, 5B. Others need donate be mezuonu the 10. Ke were ruchapu those 60 houses in Fuleba. Kewe, imana anwu maronu this year. Mirima. Next year, omame kwao. Omame. Abole no wajum. Eni gwaga ya jum nezie. Yabole no wajum. Eni gwaga ya jum memesia. Onyi pempe yare. Papa kpegharịa ikpe kpere mụ n'azụ onye ikpe mkpegharị. Onye na-eme mma kwugharịa okwu kwuru anyị n'azụ onye ikpe mkpegharị. Papa kpegharịa ikpe kpere anyị n'azụ onye ikpe mkpegharị. N'ọkwa since Sunday ahụ ebe niile dakwara bii na social media, unlike last year. Last year, bully, mkparị a na-ekwu bla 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 bla. Keta ya o mechiri onye ọbụla ọnụ. O metụrụ ndụ maka ka ọ gbanwee. O metụrụ ndụ maka ka ọ gbanwee. Ife anụ nwanne eme ka ọ na-ewe ndị ọ na-ewe biko ya ewezina n'ụnụ iwe wezina ụnụ. Iwe wezina ụnụ. Ọ na-asọkwa m. You go dey sweet them, you go dey pain them.
So share. I'll be with you again some other time. We love Brother Ebukobi. We love any man and woman of goodwill. Any man and woman that is working for God, that speaks the truth, that doesn't fight grace. We love you. We love you. We love you. Let's promote peace. Let's promote love. Let's promote togetherness. One love should keep us together. May God bless you all. Amen. I'm gonna leave you now. I'm gonna leave you now. I've gone to many 4.5 billion. Na ebuka akubie here. Ebube nwe Ebukobi. Last year we came here with 3-point-something billion. Man, this year no mego Kwenu. So, may God bless you all in Jesus' name. Amen. Zion, we move. Zion, we fly. Zion, we unstoppable. We love you all. God bless.